Ndị ichie na ndị ana. Ise. Unu gọzie nwa dị ana unu. Ise. Ee, otu ekwure na ọ bụ ka ọ ga-adị. Si ya Ise. gọzie. Ee, mee na ibe atụ gosie taa taa ọ bịachara bụ unu n'afọ. Ee, unu mee ibe atụ. Ụzọ meghee. Ụzọ meghee, ụzọ niile. Season a nọ na ya ka ego bataba. Ego bataba. Ka o weta dollars ka echenjiri ya. Ee, wetebe, si wetebe dollars. Na o jee egwu eturu ya dollars, ọ bụrụ alụ. A na-etu ya ndị ọzọ. A na-etu ndị ọzọ. Ọ ya tụwekwu ego tụrụ ya na rap, ọ bụrụ alụ. Anara ama aka. Ọ ibu ji emele n'izu. Ise. By Jenụwarị ka ọ bịakwa again. Ise. Ọ nke ka nke wee bịa n'otu nkwure ka ọ ga-adị. Asị ngwa na anyị n'ọjị ka eke o kwuru unu. Nnọọ. Bara ụlọ ibe akpa n'aka eji na-enye enyi ya. Ọ bụ ndị ichie. Ọ bụ ndị ichie anabatala ibe ibe kwuru. Ee, na ọjị ndị ichie ikwu nne wale na ya bụ nwa dị ana na ibe ọ bịala ikwu nne ya bụ ka ebunyite ya enu. Na ọ ka ebunyite ya bụ nwa dị ana enu. Na ya bụ mbunye enu ahụ ya abụ nke ya. Na ọ bụrụ ọkwa sọ ndị ichie ikwu nne ya bụ iwe ya elu ibe na ọ ma ndị ichie be nna ya na badụ n'ọra wee bịa ije. Ise. Anyị sị na ọ ga-adụla ya na mma. Unu ekwuchego n'ọjị welu nke ahụ ebunyitere enu na ọjị nke gị ebe ahụ. Ọ ya taa ka ịtụọba mmịa. N'oye na arọ. Ise. Nke bụ nkwụ enu, nkwụ Ọcha ọcha. nkwụ enu, nkwụ ọcha. Ee, Unu nwa ndị ichie. mmịa ndị ichie. Unu Unu chelie eche dozieli ọnọdụ ya. Ọya wụzia mmịa nke ahụ ka nwa dị ana si na ya were gbalụ nke ya. Ọbọ solo ọbọ lee. Ọ sụrụ ọbụla ya. Ise. Ba ṅụba mmịa mmịa egbukwenebe egbu kama ba jee wetebe iwe ọma. Jee wetebe iwe ọma o. Ọya nọ mmịa ya bụ nwa dị ana ji bịa. Ọmịa nwa dị ana ji wee bịa. Ọya nwa dị. Gbakwuolu mmịa nkwụ ọcha. Nnọọ ndị ichie ka a na-eme. Nnọọ nwa dị ana bịalụ n'obu. Onye ji akwụkwọ. Ọya wetali ọkụkọ. Oke, dịka a ya weta. Weta ji welewa ji. Ebe ọ bụ ọka mma. Ee, wata ya tie. Nọọ isi na ọdụ ka eji eme mmụọ. Isi na ọdụ ka eji eme mmụọ. Ebe ọbụla ba mee ya ba mee enyi isi. Ee, ebe ọbụla ọ bata ụkwụ sie enyi ike n'ala. Ụkwụ sie enyi ike na. Ee, ọya. Ọya kedu onye ji ọkụkọ? Ee, nye ya ọkụkọ ngwa wele etiche ya arụ. Welu. Eticheli ọgbada ya na-eme ọsịsọ. Ise ngwa. N'ọrụ a ka ọ na-egbuzi ya bụ anụ, ọ na-eme omenala. Ọ ka ọ na-eme omenala. Ya bụ eze ngene. Ọbịa na-enye ndị ichie ebe na-aba nwa dị anị ya bịa n'ugwu. A sị na ọgbọ ga-esoro n'ọgbọ lee m. Ọya tụfịa, imecha nye tụfu. Ọya kee nnekwu, nye nnekwu. Ọya were etiche nwa jan ọrụ ya emie nnekwu. Iwe ọbụla ọya ọba bụ ndị ichie ikwu nne na ọ bịago na mmezu. Ee, ee, akpatazi ego arụ ọkụ nyanya na ama n'isi n'isi ezinụlọ ya. Egwu ewule egwu si na mmiri. Ee, ya dị ọra mma. Ee, iwe ọma bataba na ya, ego oyibo. Ọ nnekwu ka ọ na-enye ndị ichie. Ee, ndị ichie be nna ya, ọ na-enye ya n'aba nwa dị ya na ya bịalụ n'obu ndị ichie ya wee eze nke n'ọbịa obiọra ilo nwa. Ma ndị ichie ma akwali onye ọdụ liwe oke, liwe oke nke ya. Ọnwụ unu bịara, onye ọbụla keliwe oke nke ya. Anyị kenele unu. Ọ kụchalụwa mgbịrịmgba ka ọlụwa ogeneba. Anyị kelele ndị ichie anyị si na